Afia mama no. Mba bụ isi achị isi. Unu kwe. Ọmụ nwanne nu nwoke aza na MC Baron. Biko unu gowoto ntị ọkwa nwa dị n'oke mkpa. Nwa iwu washing yere unu. Unu gowo ntị ozi ọma elege MC Baron ji na-egbesara ya unu. Efe ọwụ ozi ọma tụ ụmụ mkpara awa. Ekwu ya onye miniri adụ dụọ onwe ya. Nwanne m gụọ tenenti. Ọkwa ifule udumezu ọnwa agachaji eli. Ifule udumezu ọnwa eji ebulasa. Riadụ dụọ onwe gị. Gịgo onye ọkada. Gịgo onye moto. Gịgo onye siana. Gịgo onye agbaga na-agbaga Amen Road. Riadụ dụọ onwe gị. Efole gịgo onye agba na-ebada abada. Iburu mmeshen ga-afịa pụsha ezo ọfịa gaa na-agba baa ka chilishibari ọkpa abụ elu. Riadụ dụọ onwe gị. Ma ejekwa agbaga ya ga-egwere mmeshin gị gbaa ga-akụkọtara ya ma ọ moto ma ọ bụ mmeshin ọdụọ mgbe ọhụ na-abịa tọpụ afọ na-agụ ya mgbe ọ ya zara agụ ma aka akpa ka a na-ili eze eze ejiriri isi ala eze anaghị agba aka ala onye miniri ikwe adụ dụọ onwe ya o onye miniri ikwe ezi adụ dụọ onwe ya nke kanị nke wụ unu afụle nnọọ akacha Ụmụahịa. Let's have it. Unu afụle nnọọ akacha Ụmụahịa. Let's have it. Onye miniri ezi adụ dụọ onwe ya ma eji erusapụ ụmụ ajiji Ibeku. Unu hapụrụ unu ndị Ibeku akụkọ ụwa o. Unu hapụrụ unu ndị Ibeku akụkọ ụwa. Ma plantain o, ma oko ụwa o, ma akị ụwa o. Efe ọbụla gị ụwa nwere gị akụkọ ụwa nọchi ụzọ. Unu hapụrụ ụwa ya na anyị echeghị ịkpa nne na Ibeku. Efe anyị ji ebulasa awa eji anyị. Unu bitụlụ iko. Ha webetụla asị ndị ọha apịa abịakwakwala ọdụ. Unu ekwefula ọkadịlụga anya. Feba na 500 years ago plus ọkadịlụga anya. Ha obele asị anyị abịakwakwala anyị bịakwa egbu na wụkọ mmụọ. Anyị bịakwa imekasị na wife. Nnọwa anyị ndị ọrịa egbe ebe ọ na-eje emetakwu. Unu bitụlụ iko. Onye minifayere ya mmanya ọbụọ. Ikpuruzi anwụ okpu ego gaa na-amakwa ahụ. Anyị bụ ili eze. Anyị ajụwa ahụ buru ya bulasa ma ejekwa iji ịkpa nke ụka ma ọ wụ ihe kosara ndị ikwugwu maka mmeshin gị maka eshie ya eshe gị ewu maka timba mmanya ya akwụ ya asịkwa m ọzi ga-ezi metụrụlụ m aka asịa bọtịn ka agbasi ozi ọ maka nwanne gị nwee ike iwe onye ọkada ndị ọha agba na-ajụ abada ndị ọha eme na-eweji agajepụ wa aṅụ jusi isi fait ọgba 5 nke waya ata wuru ụzọ ma ọ ya wụrụ ọgba moto ndị ọnwa eme na na-agbazawadị ga ma lebe shap bendnede metụrụ m aka ashia bọtịn awa nwe ike nwesị ozi ọnwa nnọọ ka nnọọ nwanne m